Gerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde abalị 8 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja nọrọ n'ehihie tata bụ Fraịde abalị 8 n'ime ọnwa Eprel kachapụ agọ 8 n'ime agọ 15 ahụ nke ọchịchị etiti tụrụ Maazị Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra. Ọkaikpe Binta Nyako nke ụlọikpe ukwu etiti kachapụrụ agọ 8 a bụ nke ọ sịrị na o nweghị ihe akaebe ọbụla na-akwado ya, bụkwa nke ọ sị na ọchịta ya aja mgbe o nyere nchabi ikpe ya na nkwupụta Maazị Nnamdi Kanu kwuru si na ikpe amaghị ya n'agọ ndị ahụ nke ọchịchị etiti tụrụ ya. Ọ kachapụrụ agọ nke 5, 7, 8, 9, 10, 11, 12 nakwa nke 14. Ọ sịrị na agọ nke mbụ na nke abụọ tinyere nke 3 na nke 4, 5, 8 na 15 gosiri na enwere ụfọdụ ebubo dị n'ime ya. Ọ sịrị na ụlọikpe a ga-aga n'ihu ikpe ikpe na-agọ ndị ahụ. Ọchịchị etiti gbara akwụkwọ megide Nnamdi Kanu wee tụọ ya agọ 15 nke hiri isi n'iyi ndụ egwu nakwa ịgba obodo mgbe okpuru. Ka o sila dị, ọkaikpe Binta Nyako yigharịrị okwu a tutu ruo abalị 18 nakwa 26 nke ọnwa Mee n'afọ 2022 bụ mgbe a ga-anụrụ akwụkwọ ahụ nke Kanu gbara ka na ya n'ebe. Ma mgbe a zọchiri n'ụlọikpe, ndị ọrụ DSS nọrọ n'ụbọchị tata bochie okporo ụzọ niile gawara ogige ụlọikpe etiti dị n'Abuja dịka amalitegharịrị nnụrụ ikpe onye ndu IPOB. Ndị ọrụ DSS bụ ndị ruru 100 mmadụ abụọ n'ọnụọgụgụ gbochiri ndị ọkaiwu, ndị nta akụkọ, ndị ọrụ ụlọikpe ahụ nakwa ndị nkwado Kanu ịbata n'ụlọikpe. Ka o sila dị, Nnamdi Kanu bụ onye akpọrutere n'ụlọikpe mgbe ọ kụrụ elekere 11 nke ụtụtụ. A kpọbatara ya dịka o yikwe uwe fendi ahụ o yi n'ahụ. Cheta na ụlọikpe ukwu etiti nyere iwu ka ụlọọrụ DSS kwee ka Kanu gbanwee uwe o yi n'ahụ bụ nke o yi mgbe ha tọrọ ya na mba ofesi ma kpọlata ya na Naịjirịa. Ka o sila dị, ụmụ nwanyị ndị Igbo bụ ndị ahụ kwara na okwutukwu ọnụọgụgụ ha ebe ha yi uwe esere isi agụ zọchie wee na-eme mkpesa ka a tọhapụrụ ha nwa ha nwoke, tinyekwara imirikiti ime ndị otu IPOB nakwa ndị ọzọ a maara aha ha n'ala Igbo. N'ihe ndapụta ọzọ yiri nke a, ọkaikpe ukwu nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja bụ ọkaikpe John Soho wepụtara ụkpụrụ omenala ọhụrụ na usoro esi ekpe ikpe metụtara iyi ndụ egwu n'ụlọikpe ukwu bụkwa nke a na-ekpe Maazị Nnamdi Kanu. Ozi enwetara kọwara sio na ọkaikpe Soho sịrị na ụkpụrụ ọhụrụ a bụ nke mere na mmejupụta ikikere enyere ya n'iwu n'akara nke 254 n'iwu Naịjirịa dịka emegharịrị ya n'afọ 1999. N'ụkpụrụ ọhụrụ a, ụlọikpe asịrị na amachibidola ndị nta akụkọ ịpịakọta ozi usoro ikpe ahụ n'igwe onyonyo wezugakwa ma ọkaikpe ji ya bụ okwu o nyere ntụziaka ka eme otu a. Omenala ikpe a, dịka Soho siri kwuo, bụ nke na-achọ iweta ezi nchekwa nye ndị niile nwere aka oke n'ụlọikpe tinyere ndị ọrụ nchekwa nakwa ngalaba ikpe ziri ezi na ọha na eze, na atụmatụ ya inye onye a na-ekpe ikpe ohere ikwuchite ọnụ ya dịka ha na-agba mbọ iweta ikpe ziri ezi. Iwu a kọwara sio na agaghị ekwe ka onye ọbụla bata n'ogige ụlọikpe ahụ, bụkwa nke a ga-eji ndị nchekwa gbaa ya okirikiri wezugakwa ma ndị ọrụ ụlọikpe tinyekwara ndị ọkaiwu akwadoro maka ya bụ ikpe nakwa ndị nkiri bụ onye ọbụla nke onye nnukwu ọkaikpe nyere ntụziaka ka ọ bata. Ọ gara n'ihu kwupụta sio na ọ bụ naanị ụgbọala ndị ọkaiwu nakwa ndị ọkaikpe tinyekwara ndị ọrụ ụlọikpe ahụ bụ ndị ọrụ ha dị oke mkpa nakwa ndị ọrụ nchekwa ka a ga-ekwe ka ha bata n'ogige ụlọikpe ahụ. Ọ bụ onye isi na-ahụ maka mgbasa ozi n'ụlọikpe bụ Odoziakụ Catherine Christopher zipụrụ ozi ụnyaahụ bụ Tọzdee abalị 7 nke ọnwa Eprel n'afọ 2022 na Abuja. Ọ sịrị na ụkpụrụ a malitere diwe ire ozugbo n'ihi nke a ka ekpere Maazị Nnamdi Kanu ikpe na nzuzo. Okporo ụzọ niile na mpaghara South East tọgbọrọ chakoo dịka enweghị ewu maọbụ ọkụkọ ahụtara n'okporo ụzọ ebe ọha na eze banyere n'ụlọ n'ọkwa onye apụla ezi bụ nke ndị ndu otu Indigenous People of Biafra nke Maazị Nnamdi Kanu nọ n'isi ya kwupụtara. Nke a bụ na ndonye ukwu nye Kanu dịka ọ zọchiri n'ụlọikpe taa maka nnụrụ ikpe ya na nkwupụta ahụ o kwuru na ikpe amaghị ya na steeti Abịa kpọmkwem na Aba. Okporo ama niile tọgbọrọ chakoo tinyekwara na steeti Imo, Anambra, Enugu, Ebonyi nakwa steeti ndị ọzọ ka ahụtara ka ọdụ ahịa
ahịa mmanụ gbachisiri, ọdụ ụgbọala, tinyekwara ụlọakụ, ụlọ akwụkwọ, ebe niile ọha na eze na-ezukọ, ụlọ ọrụ gọọmenti niile, n'ihi na o nweghị ewu maọbụ ọkụkọ pụtara n'ama tata. Ụfọdụ okporo ámá bụkwa nke atụgharịrị ebe ha bịara bụrụ ogbe iti okwe bọọlụ nyere ụmụaka n'ime obodo. Ndị ọkpa egbe wakporo otu ụgbọala ndị agha n'Aba nke dị na steeti Abịa. Ozi anyị nwetara kọwara sio na njinji a jiri n'isi ụtụtụ tata bụ Fraịde mgbe ndị soja na-agbagharị n'okporo ụzọ a, bụkwa nke kpalitere iwe na ọnụma na mpaghara ahụ. Ndị ọkpa egbe a wakporo ndị agha na njikọ okporo ụzọ Tony Mas ama ama dị n'ọchịchị kansụl Osisi Ọma n'okporo ụzọ awara awara siri Aba gawa Enugu na Port Harcourt. N'oge ewebatara ozi a, anyị enwetabeghị ozi n'uju banyere nke a, mana nchọpụta emere gosiri na ndị ọkpa egbe agbara ụgbọala ndị agha ahụ ọkụ. Mmadụ abụọ lara mmụọ ụnyaahụ mgbe ndị ọkpa egbe wakporo isi ụlọ ọrụ ọchịchị kansụl dị n'Agụata na steeti Anambra bụ nke dị n'Ekwulọbịa ma gbaa ya ọkụ. Agụata bụ ọchịchị kansụl nke aka na-achị steeti Anambra bụ Chukwuma Soludo si n'ime ya pụta. Nke a na-abịa dịka ọ gasịrị otu izuụka mgbe a gbara isi ụlọ ọrụ ọchịchị kansụl Nnewi South dị na Ụkpọ ọkụ. Otu onye hụrụ mgbe nke a mere sịrị na ndị omekome a jiri ụgbọala abụọ zọchie n'elekere anya 3 nke ehihie ma gbaa ya bụ ụlọ ọrụ ọchịchị kansụl ọkụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Ikenga Tochukwu kwupụtara nke a dịka ihe mere eme. Ọ sịrị na ha ezigala ndị ọrụ eje ayọ okporo ụzọ ndị ọrụ na-agbanyụ ọkụ ka ha zọchie n'ogbe ahụ. Ụfọdụ ndị bi na mpaghara ahụ sịrị na ọ bụ aka na-achị steeti ahụ bụ Soludo kpatara ya bụ ọnọdụ enweghị nchekwa n'ihi otu o si achụso ndị ọkpa egbe. Otu o sila dị, ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe ahụ jiri ọgba tumtum zọchie ma nyekwa iwu ka otu nnukwu ụgbọala na-ebu ngwongwo bochie okporo ụzọ ahụ dịka ha banyere n'ụlọ ọrụ ahụ gbaa ya ọkụ, tinyekwara ụlọ ahịa ndị dị n'iru ya nakwa ụgbọala ndị dị n'ime ya. Ndị agha mechara zọchie, mana ha bịara mgbe ndị ọkpa egbe a kpasịrị mkpamkpa ha, gbakwa egbe aghara aghara n'elu ma rie mbọmbọ. Ka o sila dị, ọnụ na-ekwuchiri ndị uwe ojii si na ha runye n'ọdụ na mmiri ịchọpụta ka ya bụ njinji si wee jie. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ị na-arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ụmụ akwụkwọ mahadum steeti Abịa bụ ndị ahụ ndị Fulani na-achị nnama atọrọ enwetala nnwere onwe ha. Ọ bụ onye isi ụlọ akwụkwọ mahadum ABSU bụ ọkammụta Onyemaechi Ogbulu kwupụtara nke a n'ụbọchị ụnyaahụ na steeti ahụ. Onyemaechi sịrị na atọhapụla ụmụ akwụkwọ ndị a na ngwụcha izu gara aga. O kelere aka na-achị steeti ahụ bụ Okezi Ikpeazụ, ndị ọrụ nchekwa bụ ndị nyere aka iweta ntọhapụ ụmụ akwụkwọ ndị ahụ. Ka o sila dị, dịka ozi anyị nwesịrị kọwara sio na dịka atọhapụrụ ụmụ akwụkwọ ndị a na ndị ntọ mmadụ gakwara n'ihu wakpo ndị na-azụ ahịa bụ ndị na-agba n'okporo ụzọ. Amabeghị ọnụọgụgụ ndị a atọrọ, mana dịka nchọpụta anyị mere siri dị, otu onye siri na ntala n'ime ha bụkwa onye ha gbariri ụgbọala ya. Cheta na ewetara gozi na mbụ na ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani na-achị nnama tọrọ ụmụ akwụkwọ ABSU 7 bụ ndị nọ n'ụgbọala bọọsụ nke ha ji eme njem site n'okporo ụzọ awara awara siri Uturu gawa Ọkigwe. Otu na-achụso ugwu ruru mmadụ bụ Huriwa n'aha mkpirisi bekee akatọọla ụlọikpe ukwu etiti dị na Abuja nakwa ọchịchị etiti maka atụmatụ ha ikpe Nnamdi Kanu ikpe na nzuzo bụ onye ndu otu Indigenous People of Biafra. N'ozi nke onye isi otu a bụ Comrade Emmanuel Onwubiko zipụrụ, ọ kọwara sio na ikpe onye ndu otu IPOB ikpe na nzuzo dịka atọrọ ya site n'aka ndị ọrụ nchekwa DSS nakwa ndị ogbo ha na mba Kenya megidere iwu mba ụwa na-echekwa ugwu ruru mmadụ, bụrụkwa nke na-ezighị ezi ma bụrụkwa nke ịjọkarị udere na njọ. Otu a sịrị na ọ dịkwa ka Naijiria ọ laghachila na ụbọchị ndị ahụ mgbe ndị agha na-ekpe mmadụ ikpe bụ mgbe a na-adọkpụrụ mmadụ n'okporo ámá n'ike buru ya gaa n'ihu ndị otu ikpe ma kpee ya ikpe. Huriwa sịrị na mkpebi a ọchịchị etiti mere n'ikpe Kanu ikpe ezighị ezi n'iwu bụrụkwa nke ndị nọ n'ishi. Ọ sịrị na ọ bụrụ na gọọmenti ekwenyere na ha na ya nwere okwu
bụkwa nke na-abụghị eziokwu na gịnị mere ha ga-eji wee na-ekpe ya ikpe na nzuzo karịkwa ikpe ikpe n'ihe bụ nke ọhaneze ga-ekiri ka o si wee gaa. Uwa sịrị na ụkpụrụ a bụ nke ha ji achọ ikpe Kanu ikpe ga-awụnye aja na nchekwa na mpaghara South East n'ihi na ọtụtụ mmadụ ga-ahụta ya dịka nke na-abụghị ikpe nkwụmọtọ bụrụkwa nke eji ekpegide mmadụ. Otu akpọkwasịrị ndị Igbo Unity Forum NUF n'aha mkpirisi bekee adọọla ndị aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma nakwa nke ogbe ya na Anambra bụ Charles Soludo aka na ntị ka ha kwụsị okwu ndị ahụ ha na-ekwu bụ nke pụrụ ịkpalite ọnọdụ enweghị nchekwa dị njọ na steeti ha. Otu a katọrọ ihe ha kọwara dịka igbu ọchụ na-enweghị isi nakwa ịgba ngwongwo gọọmenti ọkụ site n'aka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ. N'otu ozi nke onye isi ha bụ Dede Ụzọ zipụrụ, ọ dọrọ aka na ntị nye aka na-achị steeti Imo na nke Anambra ka ha sepụ aka enwe n'ofe bụ iwunye mmanụ petrol n'ọkụ na-ere ere site n'ikwu okwu ntụfụrụ bụkwa nke na-akpalite igbu ọchụ nakwa ịgba ụlọ ọrụ ndị uwe ojii ọkụ nke ahụtarala na nso nso a. Otu a sịrị na ọgba aghara na-arị elu bụ nke a chọpụtara na o sitere n'okwu ahụ ha kwuru gbasara ọkwa onye apụla ezi nakwa nke na-arụtụ aka n'ịkpọbatakwu ndị agha ka ha bịa buso ndị ọkpa egbe agha na mpaghara South East. Ụzọ sịrị na ndị ndu Igbo kwesịrị izute ndị na-achị achị n'Aso Rock ma chọpụta ogbugbo ndọrọndọrọ ọchịchị n'ụzọ a pụrụ iji wee tọhapụ Nnamdi Kanu nakwa ndị niile akpọchibidoro n'ihi ndọrọndọrọ ọchịchị bụ ndị na-ala n'iyi n'ụlọ ọrụ nchekwa gọọmenti dị iche iche gburugburu Naijiria. Ọ kpọkụrụ ọchịchị etiti ka o wepụta ego iti aka n'obi nye ndị ntorobịa Igbo egburu egbu tinyekwara ndị ọrụ nchekwa bụ ndị egburu n'oge a njinji a jiri. Otu a bụ ndị Igbo Unity Forum toro Soludo maka nhiwe otu kọmitii udo bụ nke o hiwere na steeti ahụ bụ ndị ga-eleba anya n'ihe kpatara ọnọdụ enweghị nchekwa na igbu ọchụ ji arị elu. Ọ kpọkụrụ Uzodimma na Soludo ka ha gbasoro ụkpụrụ mmekọrịta ihe na mkparịta ụka dịka nke Chief Mbazilike Amaechi nakwa ndị ndu Igbo na-eme ma kpọkuo onye isi ala Muhammadu Buhari maka inweta mgbapụta nwa ha nwoke bụ Nnamdi Kanu na-agbakwunyeghị ọnọdụ ọbụla. O nyere ntụnye alo ka ndị Igbo hiwe ọgbakọ nchekwa na mpaghara South East bụ nke ga-agụnye ndị niile nwere aka oke, ndị na-abụghị ndị ọrụ gọọmenti maọbụ ndị nche bụ ndị ga-amanye ọnụ n'ihe ga-eweta udo n'ala Igbo. Ụfọdụ ndị ọkpa egbe agbagbuola ihe ruru ehi 20 nakwa ọtụtụ ewu n'ahịa Nkwọ Igbo Ukwu dị n'ọchịchị kansụl Agụata na steeti Anambra. Ụfọdụ ndị bi na mpaghara ahụ gosiri iju anya na njinji a jirinụ dịka ha gbakọtara na-atụle ya bụ njinji jirinụ. Otu ihe onyonyo esepụtara ka ahụtara ọtụtụ ehi na ewu ka ha yasara n'ala ebe a gbara ha mgbọ ma gbagbuo ha site n'aka ndị ọkpa egbe na-amaghị ndị ha bụ. Ndị mmadụ nọrọ na-akọpụta ka ya bụ njinji si wee jie mana anyị enwetachabeghị ozi gbasara nke a n'uju ya. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ.